Igbo bụ Igbo ekele m unu ọlọlọ Nneka Chimezie n'ikwa anyị na-ewetakwara unu ọnọdụ Igbo dịka m ji wee kwuo na mbụ maka ndị na-akọmpe ndị Igbo na ndị ofe mmanụ. Amaghị m ụta isi wee megide ihe ruo n'ọnọdụ nke bụ na anọkata a na-akọmpezi anyị na ndị ala anyị ma n'obodo a na-asọ ha asọ n'ihi omume ha n'obodo a bụ Naijiria dị ụtọ ọ dị ọha nwadebere ya. And ịbịakwala anya gbakọọ omume a na-eṅomi a na-eji ama atụ na ịdị mma bụ ndị be anyị. Ihe m chọpụtawo na mmekọ anyị na ha eme na ha na-amụrụchi omume anyị na-amụta, mana ka ha na-amụta omume anyị ahụ ha anaghị amụtakwa egochi gị na ha na-amụta ya. Ha bịa ha na-akọta omume anyị na-amụrụkwa ya. Denu site n'ọtụtụ ndị be anyị na-enyekwara ha aka n'ịkọta omume anyị ahụ, a na-ekwuzi ya nọrọ ebe niile, anyị na-amụrụzi ajọ omume ha. Ha were aghụghọ na-achịkọrọ ezigbo omume anyị. Iji maatụ ndị ala awụghụ ndị na-emere ha ihe ha sị gị thank you. Ndị Igbo sị amara bụ ụgwọ. Ihe na-emere n'ala Igbo, ị na-emere mmadụ amara, ọ bụ eziokwu na-ekwudo the price, but onye ahụ ị na-emere amara na ya jikwa gị ụgwọ irite ọnụ dị amara imere ya. Ya ka Igbo ji atụnye so amara bụ ụgwọ. Mana ndị ala ị na-emere ha amara a na-asị gị thank you ma afọ n'ala maka ndị na-ekwu okwu respect. Echi kwụsịrị inye onye ahụ ọ chọdị ịma ma ị nwekwe nke ị na-eri ma ị nweghị nke ị na-eri, ya atụ gị iro just like that. Gị wee nyekata kwụsị gị la ya esele o nwere chapụta n'ụkụtọ ga-eghe gị ọnụ. Adem show na-enwere obodo na-eme ụdị omume a ndị ala atị nke ndị whole world. Ọ ha nwawo ndị bụ imere mmadụ ihe a na-akpịta abụọ ha n'obi ha atọ bụkwa ọṅụ anya. That is clearly onye ka eji atụgharị ndị Igbo wu na onye Igbo hụ ka nwanne ya nọ na mmekpa ahụ, ya nyere ya aka wholeheartedly ele ha anya n'azụ. And ọnwụ omume anyị anụnwa ụnụ na-achọ ije ọnụ dọsa ka anyị ji wee survive after the war. Ka anyị were ya one by one. Ozugbo emere Nigeria amalgamate sọwụ one, ha aghọgbuo Zik bụrụ capital bute Lagos, Awolowo ọwụọla ake ha dọkọrọ. Na ihe chewedoro okwu na ọkwa na Zik win election na Western region, ha achụpụ Zik ofa na iri ige election ihe hụrụ a na-eri ige bido n'obodo a. Ha ri igo election ka ọ dị ka ọwa ake ntọla ka ọ gara lekere mbụ Awolowo ka ọ napụ ọchịchị ewee tọọ ya nga for treason. Na nga anụ ka ha nọ a na-achọ ụta ga-esi ewepụta ha agaghara ndị be anyị n'obi ọcha anyị nọ ụmụnne anyị soro ha eme Q. Ana m agwa unu ndị unu na-akọmpe emechazie Q ada ụmụnne anyị kwụsịkwara ya o, ha abụzie ya anyị maka ha awụ ndị ụjọ. Ha abụ anya mara na ndị Hausa ga-ewe iwe, ha ga-abịa ọgụ. And ndị Hausa mata na maka Awolowo ka eji wee mee da Q, ha nwụghị ọgụ, ha abụ ya anyị. Ebe anyị na-ọgbachi nkịtị maka naturally igbu propaganda ashị na aṅa warụ n'ala Igbo. Ashị na aṅa bụ ezigbo taara onye ọbụla na-eme ashị a na-amapụ ha n'iwu. Ịnụkọta gị pụta kuko ọpụ ihe na-eme gị emege, mana ihe awụ ihe ndị a ji eri nri. Onye ka ha ji makpuchie na midia ka ha nọrọ ebe ha ga-anọ n'afọ ashị. Ha afọ ashị ahụ sọwụ ndị Igbo n'ọka Igbo na-adominate oride nwere ebe ha nọ, ha na-achọ otu ha sa mmiri na-eri ha. Ana m agwa unu na mmiri na-eri ha, ha bido onye nọ n'elu ala ha agwa na mmiri ahụ na-achọ ịbịa back ka ịgbapụta na mmiri ka ha bido nwa aka dọpụta otu ha si eme. So e wee gbuo anyị 30,000 people
Ojukwu lọtazie na a ga-alụ ọgụ thinking that onye kwuru maka ya menu Q na ọ wepụta ya na ọ ga-ekwechi ka ekewa ya ala gakwu ndị Hausa emechaa Q ahụ eme ndị Hausa a na-ekwu ka regional gọọmenti a na-ahabụ n'isi ha ekwutepe ha onye ka ha ji ha ndị ekwu okwu abụrụ accord ha ndị ekwu akụkọ ndị Igbo egbu na 30,000 people egburu na ihe a na-ekwu ihe ga-aka ya ewe ndị Hausa iwe ka anyị na ha na-eche Gowon lọta Awolowo si ya ekwekwule ka ha agụ ọgụ because o believe na agụ ọgụ ahụ a ga-egbu ndị Igbo ka o feere ha agụ ọgụ Adekunle Black Scorpion ụnụ ọhụrụ okwu o kwuru na ya ga-egbu ihe ọbụla move ọgwụgodo ahịhịa Adekunle gburu Adaka Boro nyere ha aka kọnka Niger Delta Awolowo onye wetara atụmatụ hunger all is fair in war. Ana m agwa ụnụ ndị na compare ha na ndị Igbo na ndị awụdo nya ndị Igbo mara ihe anyị ga na-asọ ndị asọ ihe a na-asị ekwechi ngịra mmadụ na-eme ihe gị were ngaji ogologo anyị kwechi ji ngaji ogologo so opinion ndị ekwechi dị na mata n'ebe anyị nọ comparison ma warụ to me onye Igbo ọbụla ka na-eme ọrụ ndị Yoruba ọ ihe ha kukuru up ma anyị hapụgaji ezigbo omume anyị mụtazi omume dị alien to us so omume ha na-agbakasịzi anyị ahụ onye na-eme na alụcha ya o ihe ewukwa ndị lụrụ ọgụ one Nigeria kwesịrị inye aka ka ebi udo Nigeria Awolowo mee nye anyị tutu na ana m na Gowon adị happy with that and also na omume ahụ ọ na-eme so ihe aji ha ekwede enye gọvanọ president ihe Tinubu na-eme na ha hụ na omume ya dị dangerous na onye na one Nigeria ha na-ekwu lip service maka ha nwere ike nọkọta nga taa change echi na ha kwudo okwu ha n'ọtụtụ na ya ahụ na ha hụ na omume ndị Igbo so ha hụ na ndị Igbo na-enwe progress ndị Igbo na-aga n'ihu so ha chọzie ka ha mụrụta ha ga-esi metụ ndị Igbo emulate metụ ndị Igbo emulate ka ndị nlekwa anya omume anyị ha na-amụta na-emecha ha na-achị nwachido omume ha anyị na-amụtazi ugbu a na-emezi anyị a na-elecha ya anya ya otu esibele ha anya mbụ ka m na-agakwa n'ihu na analysis m na-eme ya were 2 naira nye ndị si na-agha pụta and adị m sure ma rebuild South East and rest of the all ya frustrate ya ngwanụ anyị were kwe 2 naira nye ọtụtụ ndị na-asị ndị Igbo amadụ nwanne ele ote ndị Igbo si survive na-awụdo onye ga ya shiri nwanne onye ga ya akpọrọ nwanne sọsọ ndị Igbo wo tribe all over the world ga-akpọrọ nwa boy deme n'ụlọ ya na-enye nri ahụ nwa ya take aka because dim settle ụmụ boy ọtụtụ so it's something I'm part of nye gị ngosi ahịa free ọzụcha afọ ọzụzụ enye ya settle ya ka deme ya n'ụlọ ya for 1 year ka nwa ahụ nwee ike balance na business na-enye ya nne ụtụtụ na-enye ya nne anyasị emeti n'ụtụtụ ọ bụrụ na ọ gabeghị ahịa ya tụrụ nwa so ihe ọ ga na-emekwa ọbatazi ya nyekwa aka maybe ọbatazi ọ kpata akwa ego ahụ in order to show appreciation ka ụnụ hụ ya asa provision na-enye aka ọ na ọga nweta ụlọ ya pụọ ọ na-asị anyị na anyị enwedo otu obi onye Igbo nọkọta ya mepe ọnụ na-akọmpe anyị nweta ndị na ndị enye nwere onwe ha aka mabọ ya ahụ ọkwa anyị ji ọnụ kwugide mgbe o shibido ha ji ọnụ ha na-akwụ anyị illiterate na-ele anyị anya the worst part ha gwe ha luo kwa anyị lee anya that side ha nọ kpọga anyị illiterate anyị na-azụzụ ụmụ anyị n'akwụkwọ ndị ha na-akpọ anyị illiterate na anyị na-azụ ha na ha chọta ịchụpụkwa anyị n'ahịa anyị na-azụ ha makputechawala n'eze ha ife ha mere meeting nke anyị nọ n'Shetima kwuru ihe a na look out for part 2 ka ọ hapụ ịdị too long m ga-ekwu part 2 so ị ga-echa nke anyị look out for part 2